Govano Anambra State bụ Ọkammụta Chukwuma Soludo na-agwa ndị ntorobịa nọ n'ime steeti aka ha tụnye oke ha n'ebe ọ pụrụ iche ịkwalite ọrụ mmepe na agamnihu nke steeti a n'agbanyeghị otu ọbụla ọrịa karịa ibu nsogbu enwere n'obodo ha bụrụ ndị ga na-egbo nsogbu. Onye nta aka anyị n'obi gọọmenti ọhụrụ Lighthouse Correspondent bụ Emmanuel Okonkwo ga-akọtọpụ akụkọ a. Aka na-achị steeti a kwuru nke a site n'ọnụ osote ya bụ dọkịnta Onyekachukwu Ibezim n'oge ya bụ ihe mmemme ndị Asatọ Youth chịkọbara n'Ọka nke isiokwu ya gbadoro ụkwụ ndị ntorobịa ọkachasị ndị ndu ha ịdị na-enye aka n'iwulite agamnihu na mmepe obodo ha dị iche iche. Gọvanọ Soludo kwara alịlị na ọtụtụ ndị ntorobịa adịghị agbazi mbọ ịhụ na ọ nwere otu ha tụnyere n'ihe gbasara mmepe obodo ha ma kpọkwue ndị ntorobịa ọkachasị ndị ndu ndị ntorobịa na mpaghara niile nke steeti a nakwazi Naịjirịa gbaa gburugburu ka ha bụ ndị ga-agbanyesi ike ịhụ na ha na-atụnye ụtụ nke ha n'ihe gbasara nkwalite na mmepe obodo ha dị iche iche. N'ihe nkụzi ya na mbụ, onye na-anọchite anya Anọcha 2 constituency n'ụlọ omebe iwu steeti a bụ Honorable Ejike Okechukwu chetara ndị ntorobịa naanị gọọmenti enwere ike iweta ụdị mmepe na agamnihu a na-atụ anya inwe n'obodo dị iche iche, nke meziri o ji wee dị mkpa na onye ma onye ọbụla ga-enye aka na ya bụ iweta mmepe n'obodo. Site n'Ọka, abụ m Emmanuel Okonkwo.